message kwa Ọdịda gị ka fana jọọ ọnwụ gị ka fana jọọ oge mụ na-ebido egwu mebido ọtụtụ mmadụ mụrụ m amụ ọ na-ajụ gịnị ka nwoke dị ma ya na-eme gịnị ka ọ chọrọ ime ife a mana ọtụtụ n'ime fa ebido ogo n'ife ụzọ tata nnafife m na-eme mana ndị nke afọ anafa akpọrọ akpọ lue tata eji afọ ka ọ gakwa dịpagide ekwume ejego ụwa niile inugo ekwume erugo ụwa niile ekwume ejego Amerịka nata ekwume ejego Ọstrelia nata ekwume ejego Kanada nata ekwumu Ireland ka obizi ebinu ekwume ejego UK nata maka gịnị nụ ife onwelu ndị mụ ya ụmụnne m adị azụ ekwu atọ ranụ m na m wee kwuo egwu ọma m ka m bụ agagharị egwu ọma m ka m na-eji adịa mgbe egwu amụ n'elu ugwu na n'ugbo adịa azụ egwu azọ ụmụ Igbo ife nwere ndị ime ya ife nwere ndị ime ya n'elu ugwu na n'ugbo nuo egwu mesetigo na n'ugbo nuo egwu mesetigo n'ọgbọ egwu mala ndụgo na n'ugbo nuo egwu mala ndụgo na n'ugbo n'elu ụwa n'akara aka si dịkwanuo onye lozi n'ibe ya o soro anyị webe aṅụrị o na-ekene obelu nwa oge ọ dị na nwata o nweghị ife ọ na-alụ o wee mepụta wee lie ugwu lie ndịda ebe ọ na-achọ kacha agagharịga o wee kpata ego kwuru wee nọta ọnụ kwuru njọ wee kwe mma o ji na ụgbọala dapụta ụwa niile a na-akụrụ ya aka chifome nga na-abụ odogwu nnukwu nkwụ na-agba ete gharaghara afọ gị ma ụzọ agaghị aga odumodu n'ihi ya dio ịma na okorobịa kpata ego ife ya bụziba aveniu onye na-achọ ibido afịa ọ ga-achọ aveniu onye na-achọ ibido ọrụ ọ ga-achọ aveniu okorobịa kpata ego n'ụwa kasị ndị ọgbọ ya ogologo aya mma eziokwu ka mụ na-ekwu ife akwa ọgananya maka mma na itorobịa ude dị n'anya bara ụbao obodo ọbụla ikuku na-aba n'elu ụwa ịchọkwa ị ga-abarịrị n'ime ya ọ bụzi anyị bụ ụwa na-ekiri ọ bụzi anyị bụ ụwa na-ekiri tata amụsị adịghị ata dọla iro na wiki bụ nwanne ife ego na-arụ n'elu ụwa na ọkarịrị akarị ife ego na-arụ n'ọbara ụba ọkwa gị ga-abụ chairman in every occasion with front seat erute nọrọ obodo okwu gị ka na-ekwudo ife ego na-arụ n'okwu onye ife na-arara ahụ n'obodo ife ya nkwa ọmụrụ ịbazi